the Million Stars. Yes. Thank you very much. God bless you. On the way. Now we're Nigeria na mba ofesi ba gburugburu niile ka ị ga-ekwu maka Kpakpando. Ana m ekele Chineke wepụtara ụlọ ọrụ a bụ Kpakpando na-ayọ Chineke nyere unu aka oge nye ya bụ ụlọ ọrụ Kpakpando aka ka ọ na-agawe n'iru unu ama ada Kpakpando bụ ihe na-emepụta anyị bụ ndị Igbo mgbe m na-afụ ya mgbe m na-awụ ọcha n'ụlọ kacha n'ụlọ na Nsụka ebe m si wee pụta egwu na-adị m ụtọ ana m ekele Chineke gara akwanyete unu elu ọ ga na-enye unu okwu nkuru ga-eji wee bụrụ ọkacha mbụ n'ụwa niile n'aha Jizọs. Amen. Onye nwe ya gọzie gị igwe ọ ga-adịrị gị na mma. Hey!
na ihu na amuke ga amuke na dịka amụ onye bụ dịka na-akpọ etu ọnwa nke izizi na Akure gba gburugburu nakwa Ondo ọ ga-agwa maka m ka ịkọwara ndị na-ekiri na mba niile dị iche ọkachasị na mba ala oyibo kedu ime na-akpọ ala bekee ga na-akpọ ala bekee ịkọwara m onye Igbo ọfụma na aha gị nakwa ihe na-etu gị nakwa obodo isi n'ala Igbo. High Chief Okolo Okechukwu Festus abụ onye Ebonyi steeti asị m na Ọnịcha local gọọmenti na Ọnịcha ndị na kedu otu obi dị n'ụbọchị kata dị ka mmemme nke mere ụbọchị kata kedu otu obi dị gị gịnị mere eji eme emume a? Obi dị m mma hinne bikos Chineke onye na-eme mmadụ eze mmadụ anaghị eji aka eme onwe eze ndị be anyị sọ onye ji aka ewepụ onwe ya ọgwụgwọ eze onwechakwa Chineke ewepụ fie mana ọwụ Chineke na-enye eze Chineke nyere anyị eze anyị ya eze anyị onye na anyị ọ bụrụ eze chi nyere eze kedu afọ eze unu a? afọ eze anyị bụ Igwe Sir Gringolilo Oyeka eze ndị Igbo na Ondo steeti eze chi nyere eze. Kedu otu obi dị gị kedu ihe ga-agwa ndị mmadụ ndị ọrabara ihe pụta kedu ekpere na-ekpere ha? Ihe nwere ike ịgwa ndị mmadụ bụ dịka mma bụ arụgo m vice president ndị Igbo 4 years abịa mee election wepụtago as president general ndị Igbo na Ondo steeti na very soon a ga-emekwa inauguration nwa edegisia the leadership as president general ndị Igbo na Ondo steeti. Ihe m na-agwa ndị Igbo bụ ana m anyọghasị ya Igbo ka anyị were ndị nwayọọ ka ofe rụrụ arụ wee zuoro anyị ofe ka anyị adazi na-anụ ọgụ mgbe niile onye ọbụla chọrọ ịbụ onye eze onye ọbụla ewepụtara si ka akwado ọnya ka anyị kwado ọnya so that ka nwee ike nwere nweta ihe rụtụrụ anyị n'aka ndị mmadụ niile bụ n'ụwa niile ma Naịjirịa gburugburu. Kedu ekpere na-ekpere na ndị niile bịara ebe a ọra eze bịara n'ụlọ ụbọchị kata maka ekpere na-ekpere ọha na eze niile bịara ebe a bụ na onye ọbụla nzọrọ ukwu n'ebe a taa na Chineke egosibie na aha Jizọs onye ọbụla bịara ka ihe anyị chọrọ ime taa ka ọ dị mma na Chineke na-egosi ya ihe ekpere na-ekpere onye ọbụla. Dịka anyị si mara na ụlọ ọrụ a bụ ụlọ ọrụ na-akpọ nkwalite omenala na asụsụ Igbo gbaa gburugburu na ka a na-afụ na Naịjirịa nakwa mba Afrịka niile gbaa gburugburu gịnị ga ekwu maka onyonyo a ka a na-akpọ kpakpando gịnị ga ekwu maka ha? Onyonyo nke a na-akpọ kpakpando bụ na Chineke bụ onye Chineke nyere anyị onyonyo nke a na-akpọ kpakpando ọ ga-adịrị gị na mma Chineke nyere anyị onyonyo a na-akpọ kpakpando and kpakpando a ga-adịgide n'aha Jizọs. Ndị niile na-arụ ọrụ maka kpakpando ha na-apụ apụ n'abalị Chineke ya nọnyere fa ha na-abatakwa erita mbụ na-arụ ọrụ Chineke na-anọnyere ha o nwere ife gịnị ha n'aha Jizọs. Dịka esi wee mana gị ọnwa ga na-achịkọ ebe niile kpakpando a na-amụkọkọ ebe niile onye nwe anyị gọzie gị n'aha Jizọs. Mgbede ọma achọrọ ka ịgwa anụ Igbo na-ekiri gị n'ụmụ mba niile dị mgbe mgbe onye gbara ibu gburugburu otu obi dị ụbọchị ka taa ụbọchị a obi dị ọ ga-egwu n'ihi na Kata
Ana m azụ